Ụmụnne m, ọ na-anwụchulu anwụchuo. Ọ nwanne ọnụ nwaanyị mba nnọ. Biko o nwere ihe m wetere, merenụ m ebere. Obi agbawala m. Ụdịrị ihe na ọ na-eghu m eghu na mkpụrụ obi. Lewedere nọ nwanne anyị nwaanyị nwa ọma, a young girl chọrọ ịbara onwe ya uru nọ n'okpuru nne na nna ya. Ya ga-amụ ime isi, nwa na m eke isi. Ya kpara isi ya kee nga a gasị nụkwa onye kere isi gele. Ọ ya ka otu nwanne anyị gawara hụ nga o kege isi hụkwa n'aka ọrụ ya, wee gwawa ya na ya ga-akpọ ya aga Ghana, na ọ bụrụ na ọ na Ghana ka ọ na-ekege isi, na ego ọ ga-ebu, na ego ọ ga-ebu. Nwatakịrị sị ya sị yes, na ụdịka aka ọrụ nrụ ote o nwere mara mma, na ọrụ mma nọ na Naịjirịa, na ya bịa na Ghana, na ya nwere ebe ọ ga-anọ, nwekwana ebe ọ ga-anọ na-eketa ezigbo ego. Nwa anụntara agbara ga kore nne na nna ya. Ha were trọst, enwe ihe wụ ntụkwasị obi, kpọrọ nwa anụntara kpega the woman, ya kpọrọ nwa ọhụrụ, obere nwa, a young beautiful girl, tiga isi Ghana. Rute na Ghana, ihe otu kwuru awụzi ihe a na-eme. Ya kpọrọ nwa anụntara gawa denwe ya ebe ọ ga na-akpọ ego ya ụmụ nwoke anara ego. Nwatakịrị ajụ na ihe awụ ihe ya bịara, na ya agaghị emeli ihe ka ọ gịnị wụ ihe nka. No, na ya agaghị emeli. Nwa obere nwa jụwa isi. Ha emeghị na fọs. Ya gbaa ọsọ ndụ gaa nọ ebe ọ nọzi. Unu ga-ahụ efe ya, ma agụrụ, ma ihe ndade na-adade ndị na-enwe otu ọ dịrị ha n'ime abalị adadecha na nwa ọhụrụ. Ọ ya ka nwanne anyị nwoke kpokwuru ya, lee anya n'ihu hụ na nwanne dị na mba. Jụwa esa aha ya wụ gịnị? Ya asa aha ya wụ Chijindu, na aha nna ya wụ Chidi Ebere, na ya wụ onye ezi udo ụmụ ekwere udo in Mbaise Local Government Area of Imo State. Ụmụnne m, ka ọ jụchara ya ajụjụ a, ya ewetige fon nọmba ya sị biko na ọ bụrụ na enweta ị ga-esi kọta ihu akwụkwọ, nne nweta ị ga-esi shia vidio ka o rute ndị nwe nwatakịrị a ntị, na ishia vidio a, ọ bụrụ na e nwere n'infọmeshọn ị ga-akọwata nwota ị ga-esi, ikekwa ị matara ya n'ụdị ọbụla, makwa na ịmataghị ya, shia vidio. Dịka ị na-ashia ya, onye ọbụla kwetere ma ọ matara ụta ga-esi rute nne na nna ya, kpoo akara ekwentị na nụ ngala +233 5536 73008. Ihe awụ akara ekwentị nọ na Ghana. Akpọọ nọmba nọ, nwanne nwoke ga-epiki and ọ ga-elidi ha tu ebe nwata nwa agbọghọbịa anọ ka ha nwee ike gaa kpọlata ya. Ọhịa mmadụ mere ibe ya. Ọ na-ahụnanụ taịm anyị nọ n'ime ya ugbu a. Onye jide pin, ọ gaghara ya ahụ ịdụ onye ọzọ, mana ewelite ya ka adụọ ya, ya etie ya ha. Ihe mmadụ na-achọ ka eme ya, ihe mmadụ na-achọ ka eme nwa ya, ihe mmadụ na-achọ ka eme ikwu ya, ka ọ kpọrọra nwa ọhụrụ. O pikiri ya na streeti. Ọ gaghị na brotel ebe nwatakịrị na-akpatụga enwe ya ukwu. Ọ gakwuru ya ebe ọ na-arụga ọrụ aka, ebe ọ na-eke gị mmadụ isi, hụ dịka isi oke gị, kama ọ gakwa na agawa mara na ọwụ ụdị ndị a ka otu gị. Ya kpọrọ nwa nwere aka ọrụ ga-aga ịgbanwere ndụ ya, ịgbanwere destiny ya na Ghana. Ụnụ ahụnanụ, onye ọbụla kpachapụ anya. Ọwụ ha aka niile machapụtanụ ga-egọrọ ya. Agba ilu ụda ya mara mma, mana ọ na-elu ilu. Kpachapụ anya. Nwa awụ ihe mmadụ ga-amụcha ya ewere mere mgbere aja. Nwa dị too young ịha ya n'aka mmadụ kpọrọ gawa Ghana. Ghana ọwụhụ shiri Imo steeti gawa Abia steeti. Ọwụ another country. Ọwụ ihe kwesịrị ime na proper arrangement. Nwa dị too young ịhajawa ya gawa Ghana agaghị ekenwe isi. Ndị nne na nna, onye ọbụla kpachapụ anya biko, na ọngọ ha nọ m n'ọnụ, bushara nụ vidio ka o nwee ike ruo ndị nwe ya ọ ndị obodo ntị. A ga-enwerịrị onye ga-ekọta ihu ya si tie mara na yes, nwanne anyị nidere enyemaka. Ọngọ ha nọ m n'ọnụ, udo dịrị ọnụ.